iya ọ ya bụ pụta ebe a efu ụmụ nwaanyị si ebe anụ a na ụlọ ya ọnkụ apụta onye furu oyiri ubere ne ka nwanne ka ya ya emi ọgwụnwụ nke jiri ebe ni ọsọ na dị ise gwu nwere self ni ya emi ebe gi apply commander I apply user enwe si na user ha na agasi user agara ebe gi bụrụ commander mụ abụrụ onye na-ejide ego ke etu ko onye na-ejide ego ibalu wi jide ego 70 years old man ibi wi jide ego mu Jesu ke kam no no ene jide Just happen commander here, commander. There was some young men about now. Kedu ke yume na ku nu na mebi ogba una ya ge ba Jesu ke ku se mebi ogba ina ju mu a commander me ndi yo Ko walu ho gwa ha ya ko number 1 ngwa I party yo brezi ni ya do sinu ba no ko du kun ka bu go nda ke Nkonya 35 Nkonya 40 ko so you have right ya mamuni wa na mfu na anya kwaga ko ma kuru ko si wo ke ko ta so su 40 35 e ha no yi nu ko isi ko commander ji ba me commander 70 years old man ya nwoke m n'ime ka ife mebi ụwa ị ga-akwụrịrị okwu ya by cash and kind welekwa nwayọ maka na onye mebi ụwa ọ ga-akwụrịrị okwu ya ego ka ya anata onye ọbụla mebiri nwaanyị bụ ụzọ gị na ya eso okwu ka ya esekwa What?